Ndewo unu ndị mana ege anyị ntị Igbo bụ Igbo ekene m unu anya abịago ka isi abịa ọmụnwa nwanne unu nwoke Odogwu bụ Ubu Herbal Center Papa Ndubuisi nwoke abala nọ n'Ijabode ndalụrụ nne unu ma na ọ bụrụ sọ m na-anọ na agwụfụ efu na awa eke ana m enwe ndị ọbịa bụ na-abịa kọwalụ na ive ọya na ive ọgụ na-agwọsị na ọya dị iche iche tata o nwere mụ na ya nọ unu ma onye ngọnụ soro m ka ngozi unu onye ọdalụnụ nọọnụ onye mụ na tata bụ Igwe Credo ewu chimoyi agbawuru na na-abụ sarụrụ arụrụ Igwe Credo nwa nri na balenu ewoyi eze mmụọ Credo nnọọ nne papa mmụọ ka mmụọ mmụọ ka mmụọ ọkala mmadụ eze mmụọ anyị nwekwara ọjị dịkwa nnọọ nne unu fụ na onwe ka iru dị atata na ọ dị ka ive adịrọ mana tata anyị bịa kọwala unu ive dị iche iche ọ ka mma na o si n'ọnụ ya wee pụta maka na ive ahụ program ka m na-eme I'm just a host eze mmụọ ọ dị ka ị ka na-ata anyala kọwala anyị bịa tata daalụrụ nne ndị be anyị ekene m unu nọ ka anyị kọọ n'ubi onye anyị bịa ife ọ bụ ebe m ji bịa taa awụrụ ibe ọzọ bụ na ọ ka m kọwalụ ndị be anyị ma m na-agwa ụlọ ọkpa ụlọ ọkpa ana m agwụ ya na-emenyekwa ụlọ ọkpa ị na-enyekwa onye ana m agwọ na-enye ịma na ndị ajọ mmadụ dị ndị ezigbo mmadụ dị ya na ndị ajọ mmadụ wa anyị nwa enyewe ụlọ ọkpa a na-enye ndị nya ọgaranya bịa nye ụlọ ọkpa ọ ya enye ndị ejiro ego onye ejiro ego bịa nye ụlọ ọkpa ọ ya enye onye ji ego pari pasu akwa nri kwa aka ekpe akwa aka nri ma ndị ịma ntụtụ a na-eti ntụtụ na-ama ọ bụrụ na ibe iti ntụtụ adịrọ n'arụ mma anaghị enwe nwe ike tifute wee kwụọ m wee na-aga ego mana ife ị na-eme adịrọ ọnụ mmanụ ụlọ ọkpa adịrọ ọnụ mmanụ eze mmụọ Credo nwakọwala anyị ụdị dị na ụdị kedu types of ụlọ ọkpa enwe kedu ụkwụ abashu kọwala anyị ka o si adị ụlọ ọkpa anyị na-enye dị n'iche iche ọ dipendị ụdị nke ego na ịchọ maka na ịma na ihe mmakọ onwe ụlọ ọkpa ọ ya awa nye gị ọkpa gị na-aba aza nwe ụlọ ọkpa ya awa nye gị ụkwụ ọkpa aza nwe nke ọ ya awa nye gị ma pastọ ndị mgbogo ma ndị na-asụ ụchụ ma ndị na-etinye ụchụ etinye ghara agwọta nwe so o dipendịla ego na iweta ụfọdụ ụlọ ọkpa dịkwa ka ịma ntụtụ onwe ego one ihe eweta anya ama ihe penta bucket nwe ego na ihe eweta pin na-enwe penta bucket ama ihe a na-atọ mbla ịghọtago nwe nke ya wee weta ewelu Ghana must go ma ọbako bag ma ihe ya agha aghachie ya ive niile agha once ọba ndị na-eme aka otu onwe nke ya wa agha a na-enye ụlọ ọkpa ivu mma na private domain dipendịla ego n'iwe maka ihe niile a na-emekịta enwe ụlọ ọkpa private domain weta isi bịa nyere uye like ndị achọla enlargement ịbịa anya nye gị ụlọ ọkpa na private domain mezi enlarge ịghọtago iwe ike na balance ọfụma ya na o nwere ụlọ ọkpa bụ na ihe mmadụ pastọ bekwuo ikpele ekpele dị ụlọ ọkpa agwọta nwunye depending on the money ihe a na-ekwu ego okwu ego ihe onye na-eme ubi ego okwu ego nke ị na-eme ime ọsọ na mụ nwa nwere onye na-eche m ewe n'iwe so kedu ụlọ ọkpa bara ụlọ ọkpa bara awụrụ ihe ọzọ bụ na ọ bụrụ na ụmụ onye na-anaghị n'ike ị bịanụ enye ụlọ ọkpa ọ gbaala ya ọsọ jụọ ekwensu jụọ ọrụ ya niile ọ bụrụkwa na o nwere enyi nwaanyị mmadụ nọ ịmago ọpụta ọgba breki vụrụ enyi nwaanyị tido bikọs na ị nwere moto ị bịa enye ụlọ ọkpa ịghọtago ọ kwụsị na moto maka onye nyere ụlọ ọkpa ayara na-atụ ọyara azọnwụ trọtọ wee fọdụzi ịzọ breki ọ bụrụ na o nwere ka ndị ya dị unu si na landlord si enye ụlọ ọkpa kwụsị ịbịa kụrụ ya aka maka o ji abịa ịghọtago ihe anyị na-eme karị ihe niile bụ ịghọta ekechi eze dibịa ọkpa ọdọlụ ka ibi ego ka ihe eji kechi eze dibịa ọkpa ọ were ọrụ ya ọrụ ọgwụ ha dọlụ ka ibi na ibe nọ bụ maka ndị dị wicked ndị dị wicked ndị na-eri amosu maka na onye ọbụla amadịsị good onye ọbụla ayara adịcha good o nwere ka good and bad must be onye ọbụla ayara adịcha good so ị dịkwala anụ bad
wetala anyị kpọtụrụ m. Program ahụ na-amapụ m obi. So ọ dị ka a ga-akọ ọtụ ya short maka na o nwere ebe enwekasị weta onwe ebe si na ya aga. O nwere ebe nsị na mma aga mmemme ka m bịa pụwa. Unu afụkọ na ife anyị kwuru tata unu anụgo from ikuku. Unu anụgo na ife anyị kwuru taa. So onye na-emeso gị ọ bụrụ na ị chọrọ ụlọ ọkpa onye na-emeso gị ọgwụ a ka ọ dịziri onye na-amadịsị gị udu nwanne unu nwoke nwoke aba a na-anụ na Ijabo Odogwu bụ ubu anyị na-ekene X-Fit na-ekenekwa the Sierra Foundation na-ekenekwa Black Sheep na-ekene ma Quizzy Nippon na-ekene ma Big Shoe ma Mgbarịsa 50 Mgbadike na-ekene ma Chukwu GSS ọ ga-adị n'ụbọchị ọzọ daalụnụ.